Igbo ndị ọma, ekele m unu. Anyị nọ n'oge aṅụrị n'Isimbido telivishọn. Aha m bụ Eziamaka Charles Erekechi. N'ụbọchị taa, anyị nwere isiokwu dị mkpa nchọ ka anyị tụlee. Mana tupu anyị aga n'ihu, anyị ga-eje nwee ntakịrị ezumike. Anyị chiata azụ ma gwa na ihe m nwere. Nọnyere na anyị, ndewonu. Nnọọnụ. Isiokwu anyị n'ụbọchị taa bụ gbacha pụrụ iche. Ọ ihe anyị chọrọ ilebara anya, nke a na-akpọ elegance n'olu oyibo. Mmadụ ịdị elegant, mmadụ ịdị gbacha. Kedu ka mmadụ ga-esi na-eme ihe ga-eme asị na onye a na ọ dị nwa gbacha na onye a dị elegant? O nwere ihe ndị ga-emeni maọbụ ihe ndị ị ga na-eme ga-abụ mmadụ hụ gị ọ sị, "Hey, onye a dị nnọọ nwa gbacha, onye dị gbacha pụrụ iche, onye dị elegant." Ka m bụ ụzọ bidogodo ihe ndị mmadụ na-eme na ga-adị ka asị na onye ahụ bụ, o nwere ihe ndị a na-asị, o nwere ihe ndị mmadụ na-asị na mmadụ wụ money misroad. Onye ị ga-ahụ ihe ka o si akpa agwa esi na onye awụ money misroad. Ọkacha oge onye ahụ mebi ọ bụ na onye ahụ kere ekike dị mma, maọbụ onye ahụ nwere ụgbọala dị mma, maọbụ onye ahụ bi n'ụlọ dị mma. Edega anya asị na onye a kwesịrị ịmara ihe o kwesịrị nọ na-eme, maọbụ ka onye ahụ kwesịrị isi na-akpa agwa. Mana imepe ọnụ kwuo okwu, maọbụ ka isi aga ije, maọbụ ka isi emezi, asị na onye awụ nnọọ money misroad. Ya bụ gịnị? Na ihe ahụ ị na-eme ị kwesịghị ime ihe maka ọnọdụ ịnọ, mebi ọnọdụ ịnọ n'obodo. Asị he onye a nnọọ mebi ego ahụ o nwere ọ just nnọọ daba ya n'aka, o kwesịghị inwe ya. Mebi ọ bụrụ onye ị ga-ahụ nnọọ onye si na ụgbọala dị mma pụta, ke nnọọ ekike dị mma, yiri ya efedara oke ọnụ, ọ pụtazie ọ na-ekwu okwu, ọ na-eti mkpu dịka gị na onye ahụ nọkwa n'akụkụ gị o, mana ị na-agwa onye ahụ okwu, maọbụ onye ahụ na-ekwu okwu, onye a na-ekwu okwu ya, onye a na-asị na ọ money misroad. Onye ahụ na-ekwu okwu, ọ na-eti mkpu, na-ekwu nnọọ ihe ọ na-ekwesịghị ikwu. Aga ịga ije, a na-akụ ụkwụ n'ala shararam, asị hey, onye nke awụ nnọọ money misroad. Ya ogene mgbe mmadụ mere ihe ọ na-ekwesịghị ime, maọbụ onye wụ ya pụta jee n'ọgbakọ, maọbụ otu a na-eji asị na mmadụ eji pati ma ọ gịnị, mmadụ ebido na-abụbụ nri. Ị ga-ahụ na onye jikere ọfụma, mana kama ọ ga-enwe ndidi, ebutere iri nke ya, maọbụ wetere ya mmanya nke ya, obido na-eti, wetere m iri, eribe m nke a, ọ garala ebe. Kama ị ga-emedo n'obi, kuluo tempa gị, ebutere gị nke gị. Ọbụgodị na ijere ebe a iri ahụ erughị gị aka, ị kwesịghị ibido lụwa ọgụ ma bido bawa mba maka enyeghị gị iri. Maka iri ya na-ekwu okwu, ọ ihe nwere ike igoteli n'ụlọ gị, mmanya ahụ ị nwere ike igotelie, mana ị pụọ n'ama ibido na-emebe onwe gị, na-edisgrace onwe gị maka iri nkete maọbụ sọsọ ọdịnarị mmanya. Ihe awụ agwa na-adịchaghị mma, mmadụ na-ekwesịghị ịkpa. Ị na-eme ụdịrị ihe ndị a, mmadụ agaghị asị na ịdị gbacha. Ya bụ gịnị? Ihe anyị na-ekwu n'ụbọchị taa, ka ị ga-esi na-akpa agwa na-eme, ma mgbe ị nọ n'ụlọ gị o, ma mgbe ị nọ n'iro o, ma ọ n'ezi, ga-eme mmadụ hụ gị
asị na onye a agwa ya dị nnọọ gbacha gbacha, onye a dị gbacha gbacha, maka isi eke ekike o, maka isi eme nnọọ ihe niile si n'isi ruo n'ọkpa gị, agwa gị o, ka isi aga ije o, ka isi eme ihe niile. Ọ ya ga-egosi ma ị dị gbacha gbacha ma ị dị gịnị, elegant.